Nne m o nwere ndị mụ na ha nse eme this slim challenge obidogokwa na eme anya kwa ifo hey ọ wụsawagokwa nwa pụtawagokwa nwa sobegokwa ị na-ala mmiri na-aṅụ sọ mmiri na-ata fruit na-eri vegetable hey afa soup ahụ nsili njiri nwayọ na-alachi ya challenge a maka one it's all about healthy ọkwa ka ọ dị mma o edigbo sepem odogwu nya before na abanye ọnwa December effect that is ahụ m niile arakọrọ biko ka ego nusi fo this challenge obidogokwa achọkwa m ịkwụsị ya ọ bụrụ na ị joinere m biko tinyela m aka tụsalụ m ife a sipa na ada ebidogokwa challenge slim challenge that's mgbe m ga-awụda mgbe m ga-ebupụtazi my scale